anyị na-ekwenụ nke anyị ji ga-eme abalị mbọsị nke taa suya spice na-enye ose dị ya, ihe niile dị ya. Ịbịa ịgakwasị ya na ya wee tabazie anya ifuru anụ ahụ awọm gomi ọdụ ọkụ kịta mbịa nwunyezie nye n'ihe nwunye ya na efere ekịta mweli suya spice a wee chọọ ya mma. Ose dị ya na ụmụ ihe iweli efechanye ifuru ya ifechanye keda mmekwa iwele ọzọ tinye n'akụkụ maka ndị chọliarị nne fa na-agwọrụzi agwọrọ ebe a. So ọkụ ya ụmụnne mgbede ọnwa bịa nke anyị taa ifuru ya na-efu gị anụ anyị ebidogokwanụ ka anyị bidonu taba o. Ngwanụ bidonu na-ata na ka o si dị mma bụ mmekọrịta ụmụnne. Onye na-atakwanya na-ata, onye na-ata ya na-ata ose. Onye chọọ suya spice ifuru ya, onye chọọ tinye suya spice ọ na-adị ezigbo mma. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma. Nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ. Ndewonu, ka emesịa ka ọ dị n'oge ọzọ, ka ọ dị ka enwe amara ọfịa.